Ndị be anyị ndewo unu abụọla chi unu mere akpa ole. Aha m wụ Ogechi Sylvia, awụ m dọkịta. Taa achọrọ m ikwu okwu gbasara ọrịa anyị na-akpọ n'Igbo akwụ ụkwụ. Na bekee a na-akpọ ya epilepsy. N'ọnwa Febụwarị ka anyị na-ekwu okwu maka ọrịa akwụkwụ. Enwere m flawa patients m nyere m for Valentine. So masị flawa aga m eji ya na-etu ọnụ. Flawa ga-anọkwa na vidiyo mgbere ya na-eme ihe dịka microphone. Ịma ndị a na-eme podcast abịa ewere microphone. So nke a ga-awụzi my microphone taa. Aga m ekwu ihe wa akwụkwụ, ihe na-ebute ya, otu mmadụ ga-eji mara na akwụkwụ ya na-abịa, otu anyị ga na-enyere ndị mmadụ nwere akwụkwụ aka, na otu anyị ihe anyị ga na-eme na emergency bịa. Akwụkwụ, nkọwa ya na bekee wụ mgbe latrik nọ na ụvụrụ mmadụ bịa dịzi aghara aghara. Mgbe m kwuru latrik, ị ga-asị enwere latrik n'ahụ anyị. N'ime ụvụrụ anyị nwere ihe a na-akpọ electrical signal. Ya wụ tupu mmadụ atụtụrụ ihe, ịhụ na mmanụ a, tupu m tụtụrụ ya, ụvụrụ m ga-send message si Ogechi, achọrọ m ka ịtụtụ komkom a, ma tụtụ komkom a. Ọnwụ na signal maọwụ ozi ụvụrụ na-esend bịa dịzi aghara aghara. So kama m ga-atụtụ komkom a otu a, ma tụtụ ya na-eme like this, na-eme like this. Ya wa akwụkwụ. Mama m kọwatara ya ọfụma. Ihe na-ebute ozi ahụ from ụvụrụ ya esi na ụvụrụ banye m n'aka wụ latrik. Onye ọbụla nwere latrik na ụvụrụ ya. Anyị nwere ụvụrụ nwee akwara gazuru ahụ anyị niile. So mgbe ọbụla latrik ahụ na-evu ozi site n'ụvụrụ gaa n'aka, ma ọ na ọnụ m ka m kwuo okwu, ma anya m na-emewe otu a ma na-arụ ọga anya, mgbe ọbụla ozi ahụ bịa dịzi aghara aghara, onye ahụ a ga-asị na onye ahụ nwere akwụkwụ. Ke ndị na-enwe akwụkwụ, onye ọbụla nwere ike inwe akwụkwụ, ma nwatakịrị ma okenye ma nwoke ma nwaanyị ma ikorobịa ma agbọghọbịa. Ka ihe na-ebute ya, enwe ọtụtụ ihe na-ebute ya. Nke mbụ wụ ejirimara. Mgbe ọbụla m na-ekwu ejirimara, eburupụta ụwa, ya wụ ọ na nne gị ma nna gị ma antị gị ma ọnkụlụ gị nwere akwụkwụ, inwe ike ibute ya. So ọ na-adị mma mmadụ jụọ ese. Ọkwa ihe a na-eme n'ala Igbo. Mmadụ chọrọ ịlụ di ma ọlụ nwaanyị, a na-ajụ ese kedu ọrịa nọ na ezinụlọ a ka a marakwa. Ọ bụrụkwa na a ga-asị because of it abịa na-emetọsị ndị mmadụ. Mba, ọkwa maka amamihe na mmadụ mụrụ akọ. Nke ọzọ wụ stroke. Onye nweburu stroke before, emego m onyonyo maka stroke na-abịa ọbịa ya gbanwe ụvụrụ mmadụ, bịa mebie ihe n'ụvụrụ onye ahụ. Because of it, mmadụ nwere ike ibido nwewe akwụkwụ. Ihe ọzọ wụ ọtụtụ ọgwụ ndị anyị na-aṅụ. Enwe ọgwụ like ọgwụ a na-aṅụ for ụkwara. Some of them nwere ike ime ka mmadụ nwee akwụkwụ. Ma ọ wụ hormone. Ihe ọzọ, mmanya na-aba n'anya. Oke mmanya na-aba n'anya na-akọ ọsọ akwụkwụ. Ihe a na-ese ese, anyị ahụgo ya. Ekwugo m maka ya mgbe m mere ihe onyonyo maka kolos. Nwere ike ime ka mmadụ nwee akwụkwụ. Ihe ọzọ, ụdịrị nri anyị na-eri. Ekwugo m ya. Oke processed food, mmadụ na-eri ihe ya marakwa ihe ọ na-eri. Kọfị, oke kọfị nwere ike inye nsogbu. Mmadụ ada aṅụ mmiri ọfụma, ya bụ mmadụ bịa kpọọ nkụ, dị dehydrated, o nwere ike ịkọsa akwụkwụ. Ọrịa anyị na-ahụ ya too much na ụmụazị nwee fiva ha bịa na-ere ọkụ, ha nwere ike ibido nwa akwụkwụ. Ihe ọzọ wụ ọkụ. Ihe ọna ihe m vụ n'isi m, ọ na flash, ọ na-acha ọkụ. Enwe ụdịrị ọkụ ga-acha like this, a na-asị ịga sinima ma enwere some movies ị chọrọ ile, some film ị chọrọ ile, ha enye warning. Marakwa na ọkụ ga na-acha na movie a. Ịwụrụkwa onye nwe epilepsy, biko elekwala ya, because o nwere ike trigger that epilepsy. Na epilepsy wụ akwụ ụkwụ wụzi ọrịa. Enwe different types of epilepsy. Ya ga-ekwu okwu maka ya. Ekwugo m ihe na-ebute ya. Kekwana ihe mmadụ ga-eme ma mmadụ nwe akwụkwụ. Before mmadụ enwe akwụkwụ, mmadụ nwere ike inwe warning. Ya wụ
mmadụ nwere ike ịma na akwụkwụ ya na-abịa. Ihe mmadụ nwere ike ịhụ na nwere ike na-enwezi ajụ ga na-ebu ya, ma ọ bido nwewe isi ọwụwa, ma ọ bido lachachawa ọnụ ya otu a, ma afọ ebido na-arụọ ya na-afụ ya ụfụ. Ihe ọzọ dịzi ka onye ahụ chọrọ ihi ụra, mmadụ nwe that warning sign. Ọ na gị na onye ahụ bi, mebi gị na onye ahụ nwanne, biko wetakwa ọgwụ ya debe nso. Onye ahụ bido nwewe akwụkwụ, enwe ọgwụ ndị mmadụ na-edowe, a na-akpọ ya emergency medication. Dọkịta onye ahụ ga-asị onye ahụ jidekwa ya. N'ụmụazị enwe ike itinye ya n'ime ike ha. Enwe ndị ga-awa na-etinye ya n'ọnụ, enye ha ọgwụ ahụ, onye ahụ abịa dịrị calm. Ọgwụ ahụ agwọ dị akwụkwụ. Ịma onye na-awụ before ọ na-adọ ya. Na mbụ ndị be anyị na-abịa ewere spoon tinye n'ọnụ, ma ndị ga-abịa ha ewere aka ha ara ha. Itinye aka gị n'ọnụ ahụ, onye ahụ ga-atabikwa gị aka. Iwerekwa spoon tinye, onye ahụ spoon ahụ nwere ike gbarie eze onye ahụ, ma ndị ga-abịa ha ewere engine oil. Biko kwụsịkwa ihe ndị ahụ. Gaa jee jụọ dọkịta gị maka ọgwụ. Enwe specialist drugs a na-enye onye ahụ ọgwụ ahụ, onye ahụ ekuluo down, hie ụra. Now ọ na-enyela onye ahụ ọgwụ ahụ, akwụkwọ ahụ aka na-adọ onye ahụ. Biko ọ na ịnọ ebe a na-akpọ ambulance, kpọkwa 999 ma ọ bụrụ nọmba a na-akpọ, ma ọ kpọkwa nọmba ọbụla ị ga-akpọ ebuba onye ahụ na hospital. Biko anọkwala ebe ahụ na-awụ onye ahụ olive oil, na-akwa mmiri ọkụ, na-agba ya ụkwụ. Enwe ndị ga na-apịa ihe, mgbe ndị ga na-speak in tongues. Biko kpọga onye ahụ hospital. Ọ Chineke na-nyere anyị amamihe anyị ji agwọ mmadụ maka ọrịa. Now anyị na-ekwu maka ihe ndị mmadụ ga na-eme onye nwee akwụkwụ. Nke mbụ, mara mgbe akwụkwụ gị na-abịa. Nke ịbụọ, biko na-aṅụkwa ọgwụ gị. Asịkwala ahụ adịgo m mma, na-agwọ ọgwụ gị. Ọrịa wụ chronic, ya wụ ọ ga na-eme. Enwe ndị ọgwụ emetụ nwa obere, emetụ after some time akwụkwụ ha ala. Nwee ndị ọgwụ ọ ga na-eme mebi o mere ha na nwatakịrị, ha etolite ikorobịa, tolite agbọghọbịa, ya akwụsị. Ọ bụrụzi mgbe ha dịzi ime, ọkwụkwọ ahụ ebidokwa ọzọ, ma mgbe ha bịa aka nka. So ị kwesị na-enwe regular follow up with your doctor. So ekwugo m, mara mgbe akwụkwọ gị na-abịa, nwekwa ọgwụ gị ị ga na-aṅụ. Nke ọzọ, ọ na ị na-anya moto, biko kwụsị ịnya moto, because anyị ahụgo ndị ga-awụ ha nyawa moto, ha enwe akwụkwọ on the steering, cause accident until akwụkwọ gị na-adịgo controlled. Nke anọ wụ ibiri n'ụlọ nwee baf. Anyị na-asị yuzuo shawa ma yuzuo bọket. Anyị achọpụtala na enwe ndị ga-awụ ha etinye mmiri na baf, ha edina n'ime mmiri ahụ, ha enwe akwụkwọ, ha nwee ike ịnọ ebe ahụ drown ọ nwụọ. Ihe ọzọ bụ biko na-eri nri ọfụma, na-aṅụ mmiri ọfụma, because mmadụ kpọọ nkụ dị dehydrated, o nwere ike cause akwụkwụ. Ihe ọzọ bụ biko kwụsị ha na-ese ese. Ọ na ị na-aṅụ mmanya na-aba n'anya, biko belata na mmanya ahụ ị na-aṅụ. Ekwugo m ihe wa akwụkwụ, otu o si eme, ihe anyị ga na-ele anya maka ya, otu anyị ga na-enyere mmadụ aka na emergency. Then ekwugokwa m ihe anyị ga na-eme ịkwụsị akwụkwụ. Enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, biko detuo ya na comment section. Aga m ejikwa my flower wee zaa ajụjụ ndị a. Ndị be anyị, ndewonu.